Akwụkwọ nke abụọ nke Samuel isi nke 23. Ma ndị a bụ okwu ikpeazụ nke Devid, ihe nke si n'ọnụ Devid nwa Jese pụta, na ihe nke si n'ọnụ nwoke ahụ pụta, bụ onye mere ka o bilie, banyere onye nke Chineke Jekọb tere mmanụ, na onye nwere olu dị ụtọ na-ebu abụ ọma Izrel. Mmụọ nke Jehova kwuru site n'ọnụ m, okwu ya dịkwa n'ire m. Chineke Izrel sịrị, mụ ka oke nkume Izrel gwuru okwu. Onye na-achị mmadụ bụ onye ezi omume, ọ na-achị n'egwu Chineke. Ọ dịkwa ka ìhè ụtụtụ mgbe anyanwụ na-awa, bụ ụtụtụ igwe ojii na-adịghị, mgbe ahịhịa ndụ na-epupụta n'ala site n'ọmụma anyanwụ, site na mmiri ozuzo. N'ihi na ọ bụghị otu a ka ụlọ m dị n'ebe Chineke nọ, n'ihi na ọgba ndụ ebighị ebi ka ọ gbaworo nye m, bụ ọgba ndụ edoworo n'usoro n'ihe niile, nke edebewokwara n'ihi na nzọpụta m niile na ihe ụtọ niile. N'ezie, ọ gaghị eme ka o pute, ma ndị jọgburu onwe ha dị ka ogwe a na-ekopụ ekopụ ha niile, n'ihi na ọ bụghị aka ka eji were ha. Ma nwoke nke na-emetụ ha aka ga-enweju igwe na osisi ube aka. A ga-ewerekwa ọkụ suresịa ha n'ọnọdụ ha. Ndị a bụ aha ndị dike ndị Devid nwere: Josheb-Bashebet onye Takemon-ite, onyeisi nke ndị ọchịagha. Onye ahụ bụ Adina onye Eznite, onye na-emegide nnụ ndị ikom abụọ e gburu n'otu ugboro. Nke so ya bụ Elieza nwa Dodai, nwa onye ahụ bụ otu onye n'etiti ndị dike atọ ahụ, ndị ha na Devid nọ mgbe ha raara onwe ha nye ruo ọnwụ n'etiti ndị Filistia, ndị chịkọtara onwe ha n'ebe ahụ ibu agha. Ma ndị ikom Izrel rigoro. Onye ahụ biliri tigbuo ndị Filistia ruo mgbe ike gwụrụ aka ya wee rapara na mma agha. Jehova wee zọpụta nzọpụta ukwu n'ụbọchị ahụ. Ndị Izrel wee laghachi soro ya n'azụ, naanị iyipụ ihe dị n'ahụ ndị e gburu egbu. Nke so ya bụ Shama nwa Agi onye Hararait. Ndị Filistia wee chịkọta onwe ha n'ụsụ, ma oke ubi dị n'ebe ahụ jupụtara na lentil. Ma ndị Izrel gbapụrụ n'ihu ndị Filistia, o wee guzo onwe ya n'etiti oke ahụ, napụta ya, tigbuo ndị Filistia. Jehova wee zọpụta nzọpụta nke ukwuu. Ndị ikom atọ n'etiti ohu ndị isi na 10 ahụ wee rịda bịakwute Devid n'owuwe ihe ubi ruo ọgba Adulam. Ma ọsụ ndị Filistia amawo ụlọ ikwu ha na ndagwurugwu Refaim. Ma Devid nọ n'ebe ahụ e wusiri ike mgbe ahụ. Ma ebe nguzo ndị agha ndị Filistia dị na Betlehem mgbe ahụ. Devid wee chọsie ike sị, onye ga-eme ka m ṅụọ mmiri sitere n'olulu mmiri Betlehem nke dị n'ọnụ ụzọ ámá? Ndị dike atọ ahụ wee wakpuo ọmụma ụlọ ikwu ndị Filistia, sere mmiri n'olulu mmiri Betlehem nke dị n'ọnụ ụzọ ámá. Ha wee buru ya kutere Devid, ma o kweghị ịṅụ ya. O wee wụsịara ya Jehova. Ọ sị, ya bụrụ m ihe arụ Jehova ime ihe a. M ga-aṅụ ọbara ndị ikom ahụ ndị ji ndụ ha n'aka ha na-eje? O kweghịkwa ịṅụ ya. Ihe ndị a ka ndị dike atọ ahụ mere. Ma Abishai bụ nwanne Joab nwa Zeruaya, onye ahụ bụ onyeisi ndị ikom atọ ahụ, onye ahụ fegharịkwara ube ya imegide ọgụ ndị ikom 15. Ha wee ghọọ ndị egburu egbu, e wee nwee aha n'etiti ndị ikom atọ ahụ. Adịghị asọpụrụ ya karịa ndị ikom atọ ahụ. O wee ghọrọ ha onyeisi. Ma o rughị ndị ikom atọ mbụ ahụ. Benaya kwa nwa Jehoiada, nwa nke nwoke bụ dimkpa nke Kabzeel, onye dị ukwuu n'ime ihe. Onye ahụ tigburu ụmụ ndị ikom abụọ nke Ariel nke Moab. Onye ahụ rịdakwara tigbuo ọdụm n'etiti olulu n'ụbọchị snow na-ezo. Onye ahụ tigbukwara nwoke ahụ bụ onye Ijipt, bụ nwoke mara mma ile anya. Ube dịkwa n'aka onye Ijipt ahụ, ma o ji mkpanaka rịdakwuru ya. Ọ na-apụ ube ahụ n'aka onye Ijipt n'ike, were ube ya gbuo ya. Ihe ndị a ka Benaya nwa Jehoiada mere, wee nwee aha n'etiti ndị dike atọ ahụ. A na-asọpụrụ ya karịa ọgụ nnu ndị ikom 10 ahụ. Ma o rughị ndị ikom atọ mbụ ahụ. Devid wee doo ya ịba n'etiti ndị na-anụ okwu ya. Asahel nwanne Joab bụ otu onye n'etiti ohu ndị ikom 10 ahụ. Ehanan nwa Dodo nke Betlehem, Shama onye Harod, Elika onye Harod, Hilez onye Patait, Ira nwa Ekish onye Tekoa,
Abieza onye Anatot, Mebunai onye Husha, Zamon onye Aho, Maharai onye Netofa, Heleb nwa Baana onye Netofa, Ittai nwa Riba nke Gibea ụmụ Benjamin, Benaya onye Piraton, Hildai nke mmiri iyi Gaash, Ibiabon onye Araba, Azmavet onye Bahurim, Eliaba onye Shaalbim nke ụmụ Jashin, Jonathan, Shama onye Hararite, Ahiam nwa Shara onye Hararite, Elifelet nwa Ahashbai nwa onye Meakat, Eliam nwa Ahitofel onye Gilo, Hezro onye Kamel, Parai onye Arab, Igal nwa Netan nke Zoba, Bani onye Gad, Zelek onye Amon, Naharai onye Beerot onye na-ebu ihe agha Joab nwa Zeruaya, Ere onye Jeta, Gareb onye Jeta, Uraya onye Het. Ha niile dị ọgụ ndị ikom 17.